ICSN Kaina Ganiru. ICSN Kaina Ganiru. ICSN Igwebike Udona Ganiru. Cultural and Support Network is a hub for young professional Igbos living, studying, and working in diaspora. ICSN na-akwalite omenala Igbo. Ha na-akụzi ka esi esi nri Igbo. ICSN nwere dance school ebe a na-akụzi ka esi agba egwu ọganiru. ICSN si n'asụsụ Igbo ama nna. Nwanne Solomon Igbo, oyi mụ Solomon Igbo, asụsụ Igbo dị ụsọ, asụsụ Igbo amaka, ka onye na-eme, ka onye na-ekwu, kwuo ya n'Igbo. ICSN ndị ọma, olugonu n'omume o, ka anyị ga-ekene n'Igbo, asị n'Igbo amaka, ka anyị ga-ekene n'Igbo, leaders of tomorrow, ka anyị ga-ekene n'Igbo, asị m unu ga-adị, ka anyị ga-ekene n'Igbo, Igwe bụ ike, Igbo nwere mmadụ, Igwe bụ ike, udo na ọganiru, Igwe bụ ike, udo na ọganiru, kweni Igwe bụ ike, udo na ọganiru. Unity is strength, peace and progression. Igwe bụ ike Iyokoko unu si mụ kene ndị bidola ICSN na gboo n'afọ 1998 ụmụnne ole ana m ekene o ndị chigolu na mbụ unu chili ọfụma onye si jide ka o ji n'ime ụwa nwanne ọ na-eme ife dị mma anyị ebula ekene bata ụmụ di m Nnewi Anambra steeti ka m kene network director onye ndu Emeka Vincent Ebuọnụ lecturer n'ọdụ akwụkwọ Emeka Ebuọnụ network director Afụmụelodanna ifi na-emedoluga anya gaa n'iru ọ ga-adịle gị mma Wenekene assistant network director Jennifer Chidiebere Ọdụ Eziada na Mbaise nwa n'Imalụ mma training consultant Adimo steeti ICSN ndị ọma olugonu n'omume o ka anyị ga-ekene n'Igbo asị n'Igbo amaka ka anyị ga-ekene n'Igbo leaders of tomorrow ka anyị ga-ekene n'Igbo asị m unu ga-adị ka anyị ga-ekene n'Igbo Igwe bụ ike Igbo nwere mmadụ Igwe bụ ike udo na ọganiru Igwe bụ ike udo na ọganiru kweni Igwe bụ ike udo na ọganiru Unity is strength, peace and progression. Igwe bụ ike anyị akwaligo njem batezi n'ihite Mbaise Imo steeti ka ekene
Finance Executive. Richard Obinu Webu, Electronic Engineer. Ojidego. Ife gbasara ego dị n'aka. Ojidego. Gezi maka Chinelo Oganya. Social Executive. Pharmacist. N'ụmụ Obiala n'Isukwu Atọ n'Abia State. Onye ka isi ejeno nwa n'ịmalụ mma. Ewo Chinelo mo. Anya batago kwani na Delta State ndị ọma ka ikene Stacy Isioma Isiekwene Social Executive. Stacy nwanyị ọma nwa n'ịmalụ mma. Anya batago n'Obosi Idemmili North na Anambra ka m kene ezi mama ka Ezemonye Agwụebo ezi nwa ICSN Welfare Executive. Ezio nwa n'ịmalụ mma. Human Resources kiji akpata ego ezi m. Ikechukwu na ebona m ụmụnna Chikisi ejeno nnachi London na Tunu Kofia Anambra State ndị ọma. Oya ka isi ejeno Culture Executive. Ostino Photos Business Administrator and Photographer. Olugonu n'omume o Gaga kene n'Igbo. Olugokwanu n'omume Gaga kene n'Igbo. Chenje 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 sekiriwa chenje sekiriwa chenje sekiriwa bambaramba sengerenge. Sense sekiriwa Obalaba. Onye ifeọma na-asọ ịchọrọ ịlụ nwanyị ma ịchọrọ ịlụ di. Bịawa na ICSN otu nwere ịfụnanya, otu hụlụ onwe fa n'anya, obi nwanne ọkwa ya kunu ji agazinu. ICSN ndị ọma asị m na ọgawa n'ilu. Anyị abanigo njem bata na Mkpure n'Imo Steeti na be nwa na-eri ka m kene Ijeọma Lolo Chinyere nwa na-eri Culture Executive. Ada n'ịmalụ mma Ijeọma Primary School Teacher Kijelino onye nkuzi. Iwenekene Chanel Stevens Ada nwa na-ebi Business Executive. Olu n'Imo Steeti yo ọkwa ya ka isi eje. Ada n'ịmalụ mma Marketer. Ogechi anọkwuru nwanyị ọma ezi nwa si afụ wee
Relations Executive. Ada Nemo, Ada Nemaloma, Public Health and Poet in Aluzino. Olugonu no mume, Olugonu no mume. Kaiga kene nibo, ICSN ndioma. Kaiga kene nibo, Leaders of Tomorrow. Kaiga kene nibo, Nwelo mmado. Kaiga kene nibo. Iyo koko, anya batagoka. Oka South, Anambra State, to be precise. Kaiga ni Jamaka, Igweze, Wanyomae. Public Relations Executive. Ijamaka. Marketing Manager Kija Bategono. Anya Batonija.